here. Notice you don't get time weapon. Notice you don't get a weapon. Stand up from that second game up Bruna Pit. Ibrahim Feta did not happen. When you keep American get our from Webragabatinam Nabet can be Megan. No, I got my cockene. One thing going on, lay hot and popular. You Bragabab Nabet. Sorry, sir. Them you. Don't hold the knock up blue. Sorry now. Ndo iwe gije kuda jo. Ibra bia tin na kan go wage mwe geje bili. Onya iri. Ujiwa ya no life Bishop biko. Akwema ni ho la mrenga ga ma social media ni ne. Yes, sir. The way phone na la ka bili to gen ramaso. Wa bingo. Okay, sir. Danga bia tin ram. Kan keta we pronwa. Sorry, sir. Okay, come to the camera. You got me the camera. Eh? The way camera na la ke la ramaso. Lele. Okay. Telero sana. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that, please. So can subscribe or check Kabago. Subscribe or like ya share ya. Awaraya bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what. Subscribe or for this place. Kabago. Bulo yake telero sana. Bulo. Sorry. Sir, should I take my phone? Yes, come on, lazo cholesterol. Ibranga tigem sa. Telero sana. Cholesterol, whatever fast bia. Telero sana. Again we here. Yes, sir. Go the front. We can make it like this. You want to kill leg? Go the front. Get away, we are big and go front to Chile Kabagoko. The letters and Bulo. I give me here. How's that cheesy? It's like one, yeah. Cheesy. Half could get cheesy. Bulo, Glemania front, Lemania, and a window. I give me here. Yes, sir. Bulo, be our phone. Thank you. Good afternoon, sir. Happy Sunday. Hello, you the parody here now. When you're lager. I mean, I think I am. Ibrahim Gambo. Ebelam get tough in Gambo. I'm Belambo, but to give boots omo. Bulo. Ogo ke me si breeze on akwa bag ni ike. Ala ba well. I mem to you here then takere. Ala ba well. Bulo wo yen be. I'm Imo State. Ebe ni Imo. But ebe zim na Abia State. I'm on Kedru. Ebe ni Kedru. I'm on Amimo. Ebe na Amimo. I'm on Omope. Omori, sorry. Ede afole.
Adịm 24. Wega were aka ahụ dewe otu ngada Chineke agbaghị ọkụ na ịbịara nga ọya remove that thing itiri n'anya ma ike tewe aka ahụ otu ngada mepụta oge ihe a Lee ọkwa ihe ama asị gị tewe aka gị otu nga don't come here dewe aka gị otu nga okay sorry tewe aka gị otu nga niile amara abụba pra nga bịa were cholesterol bịa bujucha nga niile ọ ga onye bịa detogo ọnụ na ya kele gbasa exercise yiri m gị ji instructor ị na-eme exercise sorry buru ụkwụ mmadụ 5 bujo n'ahụ gị look at it. Branga bi megide akwa ke branga bi be ọ na-emetụ m n'obi demio gịnị metụrụ gị n'obi o metụrụ gị n'obi metụrụ gị n'uwechi gịnị metụrụ gị n'obi ihu nwoke ibe m na ị ga-ajụ ese la anya m agwakwa gị na nwoke ọbụla bịara gị arandụ gị jụọ ya ma ashimod ya ga-ejụkwa ya ma ashimod ya ma dagbuo nwoke mmadụ ya ekubie ọ gaghị ekume ya nwụọ n'aka gị ị na n'ihe m na-agwa gị na yes sir onye ọbụla ịhụrụ gị maburu size gị kwesịrị onye ọbụla ịhụrụ gị jụọ ya na o nwere ashịma ịnụ ihe mgba gị gịnị ya masịrị baa n'ime ụlọ na ya ehiwe ajọ ụra ga-ehiwe ajọ ụra were ibe ahụ gị ma ọ ibe ara gị kụkwasị ya n'ahụ n'imi ya dọrọ nga ahụ lama nne gị na nna gị ọ dị ndụ Burole ka ị na-eri nri n'ụbọchị mbara abụọ but I'm fasting teribe m ị na-ericha nri ugboro abụọ for what ị na-ericha nri ugboro abụọ teribe m since morning demio ị na-ericha nri ugboro abụọ sorry ị na-asị m sorry apụghị gị eri nri ugboro abụọ ị na-asị m sorry ele ihe a na-eji emere gị garị ọkọstad ka ọwụ washambezi Mary swallow nata biskit na eri rice na snacks ka m na-eri nata biskit na eyi ya na splash anaghị ahụ osiri ike not the soft ma ahụ eze gị to clean heat ahụ again na mebutoghi ya amakwala nwe clean heat nga don't come here give you clean heat amakwala nwa give you clean heat ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike mba iwele isele onwe gị picture ga-egbe ọtọ mbụ sendera nwoke mba kebe isi na watch m Abia steeti ebe na-abịa ụmụahịa eriri gị eri mba ese dị afọ ole anụ m 24 naba 25 very soon what year ka a mụrụ gị amụrụ m 2000 ị gara ụlọ akwụkwọ mahadum naba 26 naba 26 ele ụlọ akwụkwọ mahadum ị gara secondary school ngacha secondary school but ego adị m jaba university but agba m jam this year gịnị ka ị na-arụ okay m na-eme isi m na-akpa isi a ị nwere akwụkwọ mba ọ kịrị mgbawa ike o mere gị mba
Less size I'm when I like. Hey, sir. When I something in a room gives him size or Ibrahim gave him sir. When I something in a room and him size or the good all the knock and nama. Brange begam sa. Begam sana him. Sir. Size that here now the knife. Okay, the way. Size I can nacha. Size about 30 about. I want them pack at from 60, 50, 80. And they can age how about to wear the back over the battle 60, 50. Much maybe 30, 31 years. I took one the 50. 29, 30. Oh, none in them man when I sugar when I'm one. Man, when sugar. I just use this thing to give you as an example. If I got this from Beckett, I'm on size issue now. Eh? Now, no size in them when I sugar. Then when I sugar all day and Gamma. Maybe I got back when I'm just use this thing. No. Nobody says in the sugar and Amana. You can't get back you don't use this thing. Atalagi na moto mbo. Mba. Gino yebi. Ina my junior sister. Ina agba akwụla. Mba. Enwere m aka ọrụ abụọ. Enwere onye ohi nọ na family unu ma ọ onye ara. Mba. Mba. Ị na-eshi ushi. Mba o. Ije aṅa amụ. Mba. Enwere mgbe a tagidere gị okpu nna agbawa. Mba. Mba. Ana m ana ihe ị na-ekwu o. Nna. Ke wo okpu nna ọta amụghị wo okpu nna. Okpu nna a na-ekpu n'amụ ata nwaanyị. Anyị atagidere gị nke ya agbawa. Mba. Oke ka ọ gara gị gala treat infection mbụ. Treatela m but ọ am ihe n'ike o. M na-treat every month. Ha. Ọ ga-aga gị ihe before gị mara na infection ọ dị. Ọ ga-aga gị ihe before gị mara na infection dị gị Chineke agba gị ọkụ. Masị nwere ndeke ọbịa gị na-akọ wuru. Gị bịa ga-abịa agwa m sị treat ele. Sorry. Ele side nke gị nyere gị ji ga bido treat me. My mom, mgbe m ka no secondary school JS2 ka my mom bidoro treat one infection every month ya na-enye anyị ọkwa anyị na-ahụ. Ụmụ nwoke ole trala gị? Ofu onye. Aha ya gịnị? Obinna. Obinna tara gị gịnị ka ọ rụwa? Onwe ha ọrụ ga ọjọọ deceive m onwe ha ọrụ. Ọjọọ deceive oge enwe ha ọrụ. Ya deceive oge. Gị para otelepe gị. Ọ gwara m sị m na o nwere shop. Ọ gwara m sị m na o nwere shop ya ọ bụ na o nwere shop o nwere. Ya bụ na enwe shop o nwere. Ị mụrụ Obinna nwa? Mba. Ele ihe ọ gwara gị o ji taa gị tapuo gị?
Okay. O meetiri m na Facebook, so me na na-ekwu as friend. So yoru na birthday mu, your surprise am. So your sim That na means I want to date ya ma. I'm online na. O tele gị chọwa gị na amụ dị na mma online. Mba, ọwụ n'ọhịa, all because of ị ga-efocus na mebutu ogi. Hapụ that ị ime gị na focus ọ. O mitiri gị ime gịnị? All because of na enyi dịrị m enyi nwoke, achọrọ m inwe enyi nwoke. So your mass is okay. Can date here for the first time in my life? You deceive them no more shop. You want no shop on. Ma shop on. So le eba na-eri ego. Ya le eri gịnị? Na-eri ego m sim that na not chọrọ ịpa second that not chọrọ ịlụ m na m nye soso ego dị ụta na ọ ga-enyechi m ya ma meri ya pepa mgbe m mechara ya pepa ya bịa n'ụlọ m buru ego mgba mgbe o buchiri ego mgba ahụbeghị m ya tii na o merela si ana m n'ihe na-ekwukwu okwu ike o mere since last 2 years. Wepụ aka n'okpuru fonu gị, fonu a na-ekwu n'ime n'ime. Ọ sị m na tina na ọ chọrọ ịpụ aside na m na-etinye ego ma mere ya pepa ka o ji pụ aside. So ya bịa n'ụlọ m bịa were ego POS m gba ọsọ ahụbeghị m ya tii na ihe a mere last 2 years. So he marry my trust ụmụ nwoke masị ka m nọrọ onwe, but I still believe in love. You believe in love? Yes, sir. You never believe in love. I'm not like a guy boy who without condom a big area. A big area, I get back up. I'm saying it. Get back up. Good. How will also give me no what? Let him make here. Okay. Actually, clean the heat, madam. Heat make it well. Clean the heat. If one me will yak here get out to ya. Sorry. Binne brule go get wa. It were go in your binna. Believe in love. When I look on a wall, bring out your taco bill. So you have been a pre make why na it's any one is a tata. Oh, the mother can I'm on their papa, they cannot 80, 70 now. Gangoma, Gomana daddy, Ototo, daddy, Oto. And when you give us a equal daddy Ototo Wamo, one bingo. Oh, you have been again, make a pre. Damn you. I'm not no to know none will be natural. I'm going to Kadike Naga Mopata. One over. Sorry. Lay on no bagage. But I'm not Biagam son and you'll be natural. I'm going to Kadike Naga Mopata. I'm a condemn, I'm a code happen at the apota. Mabingo. I get what that will down my colony motel. What that I'm from Korea. On your Branga Biatago, Ada the Natram. Kega gite na la nsige lazi kegide me wamba. Aya the camera on lazo gite. The camera on gite. Oh nyo na no watch Italia. Watch Italia well usually watch Italia. And they need the weekend. Come on, subscribe for that please. So can subscribe watch the Kabago. Subscribe or like ya share ya. Awara ya bag. Watch Italia get back they just know what ya takushia the for what? Subscribe for this place. Be natural. Like it. Le nya will be nano to nyetra. Le nano be natural. Come on, go front. Gamije. Ask Gamije. Le nya will. When I reverse pema, maybe a front, get front. Le nya will be nano to be natural. They broke on the single mother monolomo 5 for Piangabia. They are going to say that no be natural. Look at Ngani wamba. That will phone get like a bagoko. Ecclesiastes.
Branga bia kwa msana no bi na trage. Monwega mutu. I gara gwa hu mse enwe be nwoke metro lagaka. Mra na enwe nwoke metro lagaka. Branga bia for me here. Genotype okay? Blood group okay? O positive. What phone number okay? Okay, so how shall you like him chat, Yamo? I try to disclose my phone number. If you're here again, I will block you. If you come here again, I will block you. Sorry. Okay, 081, sorry.